insecurity dị na Anambra ajụa n'oyi na kịta na obodo dị kam na buruburu a na-eburu na ife a na-egbu ndị mmadụ na ọdọrọzi otu ọ dị tupu ejide akwa ọkụ na eke hit na onye eze Jizọs. So ọ nwere ajụ nsịkwa aka njụọ and mo believe na ejide ife maka na oke ite maka mgbe a na-eti mkpu oke ite ike na osokwu n'ife mere eji wee jide kwuo ma mana enwe ofu ajụ nsọ ka njụ onye na-achị mba Anambra bụ Prọfesọ Charles Chukwuma Soludo. Oke mmadụ ka ọ bụ onye ọka mmụta o jara akwụkwọ rinne ọ makwa ife mana ajụ nsọ ka njụ ya nna m ukwu ife eji maka ya wee jide akwa ọkụ fe gbasara oke ite na ọfe gbasara ọgwụ ụmụ ife niile ebelivu na enwere ọtụtụ ndị dibịa ka na-emekwu ya and klọb akwa ọkụ fakwa Morning Star ka a na-akpụ ya ọtụtụ ndị dibịa na-ebe a marọ mma emegwukwafe invite to station maybe jugodi ife ajụjụ ma ọ bụ na chọrọ ijidekwafe ejide maka ọ na-adị mma akpụọ isi akpụọ afọ ọnụ ndị be anyị emeghị ya na ọnwa ife ọbụla asị na ndị dibịa mee ma fe emere ya ma ọ na fe emere ya a na-asị si jidefa ka egbuo mana elu na ana nke ndị pastọ ma fe famegodi ya ndị mmadụ edifendebe mana nke ndị dibịa asịgodi na fame without evidence people na-ebere ivu ya karịa asị kịta na dibịa na nwaanyị dị ime enu without video egosi video ebe pastọ na nwaanyị dị ime enu ndị mmadụ na-aka eburu the native doctor ekwuru nke ya without evidence karịa pastọ ekwuru nke ya with evidence na baị amanụ ife mere o ji wee dị otu a chefuo na mmadụ bụ mmadụ ife gbasara dibịa na pastọ bụ taịtụl ka ọ bụ onye nke a decide ka ọ were mkpọrọgwụ na-eme nke ya onye nke decide ya ka ọ were baịbụl na-eme nke ya but at the end of the day all the same thing ka a na-eme the same spirit ka a na-asavụ don of na-asavụ spirit in different way a na-afọrọ onye nke a na-asavụ good spirit onye nke a na-asavụ bad spirit ị na-aghọta maka afụgo m ife onyonyo ebe ebukwuru maka ndị pastọ foto ndị be anyị si wee defend fụkwana ife onyonyo ekwu maka ndị dibịa foto ndị be anyị si wee mee ọ na-abụ mme vidio maka ndị dibịa ndị mmadụ na-asọpọtụ m too much mana m kwukwara maka ndị pastọ ndị mmadụ agwa na m enwere ọrụ m ji chọọ ife mma arụ na mgbe ọbụla m bịa n'iru akwụkwọ na-ekwugheri mana enwere m ike ime vidio maka ndị dibịa ka ndị mmadụ bịa deelu m ife dị otu a ị na-aghọta enwere m ike ime vidio maka ndị dibịa ka ndị mmadụ bịa deelu m ife dị otu a so ajụ m wee bụrụ kedu ife afọ akwa ọkọfa mere eke hit na onye eze Jizọs mere dibịa ndị ọzọ nọ na Anambra steeti ada eme ma ọ dibịa ndị ọzọ nọ na Anambra steeti ada eme gịnị mere ndị ọzọ ji wee dị free na-akpa ya ijide these particular ones and ndị si no because of insecurity na-akwa ọkọfa na-eme kidnapping na efe niile ajụ m wee bụrụ akwa ọkọ nwere ego so isikọta na akwa ọkọ na-eme kidnapping enwe ike eme gịnị ya ekpebe nke a but kee maka ife dịka eke hit na-ejiri ego kee maka onye eze Jizọs na-ejiri ego this kidnapping a na-ekwu okwu ya ọfụ ịtọ nọ na group na-eme ka ọnụ kafa na-eme ya individually na-eme nkefe iche iche ife aba ajụ njụ because up till now enwebe tangible something anyị agwa ya n'efe dị otu a ka akwa ọkọ family enwebere a na-ebefe igbu ụdị ikpe a na-ebe na Naijiria eje kọtụ tata echikwa aka aka ọzọ a na-ebuyali the case oge erugo ka anyị agwa anyị maka emere ya ka ọ dị open ọ bụrụ na ife ejideruva eme ya nke otu esi ebe ibe mana emere nke a ka ọ bụrụ state case so otu esi wee mee state case by now everything kwesịrị ịdị open ka anyị na-afụ ife na-emenụ maka na o doo anya na ọ bụrụ ndị pastọ ka ejide in this way by now people nọ na social media ga na-eti ajọ mkpu sikwuo efe fame mana ọ na-abịa ejide ndị dibịa ịbịa kwubi ụfọdụ asị gị maybe na ịbụ one of them akadigo m ndị ojii provoke m ma ndị ojii ime m ka nyere ịbịa kwuo datin m chọrọ ikwu because ọ bụrụ na bụ ndị polisi jide onye ori na-amụ ya ụra n'ụzọ ị na-anwụrị because na a na-ama mmadụ ụra n'ụzọ aka ejebeghị kọtụ ndị polisi jidekwa innocent person aka ya dị ọcha fa ga-amakwa ya dịse ma ụra mbosi ndị ojii ga-aghọta destin ka ndị ojii ga-enwere onwe fa marụ na ọsụkwa ya bụrụ onye kidnapper ọsụkwa ya bụrụ onye ori ka ejide na ndị polisi enwere pawa ịdị na-eti ya ife ọ jee kọtụ jọji sị na a ga-egbu eje gbuo jọji asụkwa na ọ ga-eje life imprisonment ọ jee life imprisonment mana ọ bụrụ oke ka a na-eti ya ife n'ụzọ mana ọ na-abịa afọ ebe a na-eti ndị ori ife n'ụzọ ndị be ya na-anwere sị na onye ori ka ọ bụ si kugbuo ya ichefuo na the same policeman na-eti onye ori ife n'ụzọ na mbọsọ ọ ga-ejide normal person mebi onye na mmadụ mere argument
ma onye na mmadụ mere ofufe na ọ ga-etikwa onye afọ deseme ife because iti ife afọ amadụ gị arụ ọ na-eti onye abụ bụ onye ori ọ na-eti onye na obere ivu na ọ bụ onye pụrụ isi na ọ nwere pawa karịa dị person. Amana mụ na ọ dịbe na-ekwu ndị be anyị kedu evidence gịnị ka akwa ọkụkọ fa merụ oke ite dị na befa dị na be akwa ọkụkọ eji mmadụ wee etinyere pasị mmadụ ebe a ka etiri ọbara mmadụ ebe a nke afọ na nke onye eze Jizọs ofu okwu anyị chọrọ ịma ọ ga-abụ ọ bụla ife dị otu ọnụ dị n'ife dị otu onye ọbụla nwekasị ndị dibịa nọfa n'aka onye ọbụla agbagharịba jee chọba fa. Ọ na-abụ ife mee na pastọ ndị be anyị na-edifend ife gbasara ndị a na-eti Jizọs too much karịa any other person and all the very bad. Onye na-eti Jizọs na onye na-agwọ ọgwụ maọbụ onye isi a na-enwere ife dị iche na o individually. Achọrọ m ka ndị be anyị ghọta na mmadụ na-eti Jizọs emere ya ka ọ bụrụ ezigbo mmadụ na mmadụ na-eme dibịa emere ya ka ọ bụrụ ezigbo mmadụ ibu na mmadụ na-eme omenala emere onye a ka ọ bụrụ ezigbo mmadụ. Onye amụrụ na famili na-eme omenala toite ebe a ọ bụrụ na azụrụ ya ọfụma ka ọ ghọta na itinye aka na ajọ ife adịrọ mma sọsọ na ọ na-eme omenala adịrọ enough na onye afọ nwe ike na ọma na-egbu mmadụ na-ezu ori na-eme ajọ ife niile dị n'ụwa. Amara m otu mmesi wee kọwara ndị ojii ka ndị ojii bido reason be like human being some of them. Na ịfụrụ mmadụ tata gị na onye afọ chọrọ ịsụ afịa ịbụ onye omenala ọ bụrụ onye afọ bụ onye omenala ọ dịrị enough ka i buruzie ego gị bunye the person ka ihe adịje mee investigation gị na onye azụ afịa ọ na-eri ego ndị mmadụ ibunyekwu afịa ọ ga-akwụ gị ụgwọ kedu ka o si eme eji na because na ọ na-eme omenala yara imezi background check-up ikwesị ime n'isi onye a before gị na-eme ka anything. Otu a ka ọ dị na pastọ otu a ka ọ dị na dibịa mana ịbịa na baị tata people wey regard of sentiment and emotion wee bagasịa na big problem enwe na baị tata. Ị ga-afụ mmadụ ibe Christian ịfụ mmadụ ka o bu Baịbụl na-acha to Jizọs gịnị ị chọrọ isi eme biznes kama ị ga-ajụzi ndị line ama gịnị mara ma mbunye onye afịa na kredit ọ ga-akwụ m ụgwọ ị were maka ime itiri ebe ọ na-ekpe ekpere maọbụ ebe ọ na-agụ Baịbụl wee fide mba onye ama dị otu a iburu afịa bunye ọpịawa gị azụ. Imenazi pịawa mmadụ azụ nwanne ọpịawa gị azụ ichefuo na amụọ gị na famili a na-eje ụka ọtọmatik iburu gị onye ụka amụọ onwe ndị Igbo mfụ tata bụcha ndị Muslim odozu ndị Igbo tata bụ ndị Muslim na-amụ nwa famụọ nwa nwafa abụrụ ọtọmatik onye Muslim famụọ nwa tata nwafa abụrụgo onye Muslim ozugbo. Ọ bụrụ na ibu dibịa na ị na-agwọ ọgwụ ịmụọ nwa gị afụgo ọgwụ a na onye nwa bụ the best a na-akọzikwa any other thing nwere ebe nwa gị na-anụ na-abụrụ na ọgwụ a bụ the best all the same way ka ndị bụ ndị ụka chiwee na-afụ na Christianity bụ the best religion enwe na enwere any other thing a na-ekwu symbol na amụfa na Christianity nothing else. Ịgbọta ndị Muslim kịta fa ga-agba gị na enwere ụdị ife a na-akọ n'elu ụwa karịa that Islam na onye bụ nọmba 1 na enwere ụdị religion a ga-eji wee manye ya mana ka ịfọ ebe a mụrụ ya ọ na-etolite ọ na-akọwarị ya the tin so ka ego esi wee tochazie nke afọ mpịa na mmịa gwara ya gụ wee si from nowhere bịa ka ọ baziara ya na nke afọ abụrụ ka o si wee dị he will not listen to you. But ndị be ya adịbeghị ma chọọ ruo to this extent chacha akwa because cheki all the ndị Igbo bụ Christian tata fa bụ Christian mgbe a mụrụ ha onye bụrụ ndị dibịa niile jụ na social media bụ Christian. All the 99.9 ndị dibịa enwe na social media tata bụ Christian kapa bụ fajọs na-eme dibịa na-agbara ego ọ Christian kapa bụ enwere ife njibe ibu Christian eme ma ị bụ onye omenala eme ma ị bụ onye dibịa eme ma ị na-efe arụsị enwere ife nji eme ife nna afọ bụ human being. Mụ na gị chọrọ ime ka ife na-echeki bụ kedu ka isi etiriti mmadụ ibe gị kedu ka isi afụ mmadụ ibe gị ọ ife ka m mkpa o nwere ife nji ife iberivu na ihe eme because all the kidnappers 95% of kidnappers na-egbu ndị mmadụ na baị bụ ndị ụka fa na-eje ụka mbọsị ụka fajecha ụka fa ejekwa na nje gwọkwa ọgwụ so onye afọ gịnị ka ị ga-akpụ ya akpọ a sị ga-ajụ ekwensu ajụ ya na ọrụ ya niile mgbe anyị na-eto ite
all the people nọ na Facebook ma ndị na-eme eze nwaanyị ma ndị na-eme dibia ma ndị na-eme pastor the same followers ka fa nwe. Nwanne anyị nwaanyị Angela Nwosu na-eme ife ọgbanje na-eme ife niile ọ na-eme 99.9 followers Angela Nwosu nwere na social media bụ Christians. The thing Angela Nwosu na-eme na Christianity ọ bụ the same. Christianity condemn ife Angela Nwosu na-eme, but ị kpọrọ onwe gị Christian, but ị dị comfortable na ọ na page Angela Nwosu enwe ife ọbụla ọsịsị ma ife gbasara ritual before kwucha ya ozugbo gbara ọsọ je mee ya odukwa Sunday burukwa akpa gị gbapụtakwa n'ụlọ ụka na-awụnye elu na-acha otu Jizọs. Ifuga ebe ndị ojii na wee nwee very big problem mmerụ na enwere ife sọkwara enyi onye ojii kwuo maka m ka iwe wee m. Enwere ife sọrọ enyi woman being comment ya ma okwuo maka m ka iwe wee ma sọ ngazi na ibe onye ojii. Maka na otu esi wee mụmụ na ka mara ka isi wee to. Angela Nwosu na-eme ife ọgbanje odezo nke ezo and ọ sị na ọ ya eje ọkụ mmụọ na o jebe na ọ ga-akpọrụ di ya wee je. Ọnwa afa ndị pastọ ọ kpọgasị na o nwere ike iso ndị pastọ aje the same place ndị pastọ na-eje. O kwuru ya open ozoro ya ezo. Today jee na page Angela Nwosu 99.9 ndị na-eso Angela Nwosu bụ ndị Christian. Ịjụzi afa onye a na-eme ife ọgbanje na-ekwukasị okwu dị otu a. Gụọ bụrụ onwe gị Christian as a child of God, are you supposed to be there na-eme ife dị otu a? Odozi ife ritual so na-eme gote kwa nka mụnye nka mee nka. Kedu ndị na-eme ife niile? Christians. So ifu na Christianity na Africa bụ na ọjọọ so o ezinụlọ ife ọbụla amụ na ezinụlọ ọbụla mmadụ mụ na-arụ gị n'ime ito ntị imebe ife a na ọ bụrụ truly na ịghọta the meaning ife afọ ị na-eme. Agwara m unu nchọrọ ifu Christianity bịa na Europe. Ife onye ọcha bụ onye ụka fụ onye ọcha na eje ụka ị ga-afụ the different. Ife onye ọcha nke a na-eje ụka ị ga-afụ ife dị iche onye ọcha na-eje ụka na onye ọcha na eje ụka. Mana bịa na be anyị gosi ndị kacha akpụ iyi na social media bụ ndị Christian. Enwero ndị na-akpụ iyi na social media ruo ka ndị Christian and onye ọbụla sịrị asị evidence ya juru ebe niile. Gaa through the comment section. So ka ezi ife afọ merụfa Christian a na be enwero. Gosi gị na ọjọọ so na amụ na afa na mana bịa Europe ka ngosi gị ndị ọchọ one ma one bụ ndị ụka na-adị ejewe ụka na Sunday. Ịfụfa ife dị iche fa na ndị ọcha normal person ndị ọcha ị na-agagharị but na be anyị na onwero. Gosi m ndị Christian na-ajụ na social media something me they will always back that Christianity up. They will always back that Christianity up. So se ebe fa na afụ fort bụ ebe eji ofe zakụnụ mgbe ka fa na ama na eji ofe metero nka na o metero nka but the pastor fa na-defend ga-ekwu arụ n'ọnụ. They will find a way to defend him. Chefuo na asị no one is perfect. Ọ bụrụ na ihe na-afụ na eji ofe zakụnụ eme mistake ka ekosi wee dị gị na pastor ga-ama mme mistake ọrụ woman being ka ọ bụ. Ka ekosi wee dị gị na evangelist ga-ama mme mistake ọrụ mmadụ ka ọ bụ. Ka ekosi wee dị gị na fada ga-ama mme mistake akwa mmadụ ka ọ bụ. But they will never see any mistake. One single person nọ na social media tata na-defend Christianity pụtagosi na ife evangelist a mere na nke o kwuru okwutere ya ma na nke o metere ya. Just go see one of them. Mmegosi gị more than 20 videos mmego si na eji ofe zakụ na nke o mere na ma sọpọtụrụ na mekpọrọ na nka. Mmegosi gị more than 20 videos mụọ ba agbara nze mego si na ma asọpọtụrụ nke eji ofe zakụ na nka na ma sọpọtụrụ nka. Gosi m ndị a na-edefend Christianity na-edefend mmadụ evangelist. Gosi m one single video fapụtagoro open si hai mgbe evangelist nke arụ soro ikwesịrị ije side nke ikwesịrị ikwu nke never. So all the perfect. If the reason you ask me, wepụta picture agbara nze mee video 1 million times in a day, I will not respond to you. Come to my comment section, insult me, I will not get angry. Because etu kwuru goma na gbakacha ndị ojii wee nwa na nnọkọta na asị na ekele anyị eke ka anyị esi n'ofia wee pụta. Mana ọ bụrụ ndị ojii niile. Up to today, enwebere ife anyị ma ya atụ na-akpọ ọkọ na-eke hit na onye eze Jizọs mee mana fa nọ na nga. Ụfọdụ asị na ọka ejide ife ka insecurity kwụsịrị na Anambra State. Ichefuzie na ọ dị same unu nwa na anwụrị na asị na Soludo kpọtara unu ndị security. Ketu unu atọ ọnụkwazịa ọ bụ ozi ndị security akpọtara unu kwụsịrị unu insecurity. Ife kwụsịrị insecurity na abụzi ejidere eke hit akwa ọkọ na onye eze Jizọs. So ọfa ma bịa kwụsịrị insecurity.
The same unu nwa na anwụrụ mgbe ndị security juru ana Igbo Anambra State na-eburu egbe na-akpagharị ebe niile. The same unu nwa na anwụrụ na fa ga-akwụsị insecurity. The same unu nwa kịta atụ ya dịsị kwụzie na oke ejideziri akwa oke eke ichi na onye eze Jizọs ka insecurity ji wee kwụsị. So my question now bụ ọba akwa oke eke ichi na onye eze Jizọs kwụsịrị insecurity ejideva ka insecurity ji wee kwụsị ka ọ bụ ndị security soro udo kpọta mere insecurity ji wee kwụsị? Unu enwe ike ịzanwu this question? Most of you know na social media defend Christianity. The only person na da akpọyi bụ Brother Paul Chigbo nyana Kedafia nyana Ekene Choosing. Some mad na bụ ngwa aga na Facebook defend Christianity na da akpọ ndị mmadụ iyi. Fa na-ekwu okwu fa kwuchokwu okwu defend Christianity fa na-edisend fa apọ. Mana nke ịpụta bịa na akpọ ndị mmadụ iyi ma ọ na-ebo ndị mmadụ ebubo ọ dọrọ nka ma anụgo nke a n'ọnụ fa. Apart from that, every other ones, chefuwe. Asokwa nge defend na Christianity. But ebe no na defend Christianity ki ya no na ebo ndị mmadụ ebubo. Ebe no na defend Christianity ki ya no wara asị ya saa ụwa niile. And ebe suwe kan job na some of you na asị unu na asị na juma ife all day moon something dị open ụwa niile na asị unu abịa onwe ife ada defend. Enwe something ga-eme otu a imechi ọnụ, you can't defend it. I defend ya be just you go see how iberibe ịda. Ọ dịkịta otu a Nigeria dịkịta mmadụ bịa na defend Nigeria na-akọwara ndị mmadụ Nigeria ọkụ adọrọ mmiri adọrọ ịbịa na eme argument ma na-akọwara ife mere na ọkụ adọrọ ma ife mere na mmiri adọrọ. Kedu otu ga-esi wee kọwata ya? Ọ bụrụ na akwa ọka ekeghị itu na onye Jizọs abụrụ ndị dibịa nọ ndị ụka, ndị mmadụ ife usoro udo ndị mmadụ ga na-emere every seconds na-ajụ ka edife ma ha bịa gba anyị mana na ndị abụrụgo ndị dibịa si jidefa ka akụgbuo. Mana fe echefuzie na enwere ife ndị dibịa na-eme na ndị ta pastọ na-eme. Ejidego dibịa niri mmadụ na ndụ, ejidego pastọ niri ndị mmadụ na ndụ. Ha gbara bụ Chigbo ụtụtụ ọma. Echetara m oge gara aga enwe question njụ Brother Paul Chigbo ọzọ ndị question without insult, mana Biafra people no na comment section na akpọ iyi Christianity of these days abụrụ Christianity mgbe m na-etonyite. Esim from a very strong Christian home and eji eme ụka jetu ụka ọnụ mụ gụkwa na Bible agụtụ ya ọnụ m bụ tata mkparị ndị Christian na-akparị ndị mmadụ na social media. Nwanne kama mma abụ onye Christian ndị a na-akparị ndị mmadụ achọ m jiri aka ma jiri maka m fọm one religion bụrụ onye isi. Ọ bụ na ọkụ mmụọ na enwere ọkụ mmụọ mmeje tụkwuru n'ọkụ mmụọ dị proud of it. Ụdị mkpadị ndị kpọrọ over Christian na akparị ndị mmadụ na social media, God forbid. Famaro their age mate. Ị ga-afụ obere nwa na-akparị mma mmadụ, fụ obere nwa na-akparị mpa mmadụ dị proud of it. Akwa ewere ịkparị na enwe some names odobo na gaya na social media na-akparị ndị mmadụ. And enwero ndị kparịrị any woman being ruo na social media ka ndị Zion minister ọmụ akwuru ya. Fame a video 100 times about him, I will not respect to any of them. They insult too much. Fana akpari too much. Fana akpari way too much. Fana akpari way too much. Must you insult people? Can't you talk? Igwe mmadụ okwu yara ịkparị onye afọ uwe oge emebi. Mmadụ dị something igwe onye afọ okwu ọ bụrụ ịkparịrị ya uwe oge omebi. A na-akparị ma ndị mma mmadụ, a na-akparị ma ndị mpa mmadụ. Na gịnị ji wee mee? Enwere ọzọ onye ma ọgbụ ya na na-edefend Christianity. Na na-edefend Christianity. Onye emezi ibe na social media taa ọ dị ka ndị Igbo enwegasịzi group by group. Onye ka nji wee kwu na enwere group ọbụla nna anọ na ya. Achọrọ bụ ịbụ na mmadụ onye Igbo before enwe ife niile a na-enwe abụrụgo m onye Igbo. Ife niile a na-eme bịara abịa. Otu enwufu m nkịta abụ m onye Igbo. Ife nna afọ na mmadụ bụ onye Igbo. Brother Paul Chigbo bụ onye ụka. Enwero in any way nsi afia different that every onye Igbo ọbụla. Akwa ọkọ na-eme dibịa. Enwere mgbe nji afia in any way different with onye Igbo ndị ọzọ. Ọ nwezie ka mụ na gị si wee chọ ime something. Ife na-eche eki na gụwa bụ
kedu otu isi emesa mmadụ ibe go omume? That is the most important thing. Humanity first. Ọ bụrụ na ịchọrọ ndị mmadụ believe na ife niile bụ people's belief in ka o si wee dị. Onye ade comment kete enwere time for you. The reason men am enwere time for you bụ na ana m eme video one particular day. That day ka na wee mana modern mmadụ ga na enwere time. Ana m eme video one particular day. Ịkpọ m na call. Call na comment section. O nwee ife ijuru m sị m ife eji offense akụkwuru ọ dị mma. Nsị gị nzacha gị this question. Njụọ gị your own. Will you answer me? Ị sị m yes. Agwara m na live video otu a gwa gị sị gị na ife eji offense akụmere that particular time. Na ma support ya. Na ma ekwetere ya. Njuzi agụ nwa ajụjụ ịgbaba okwu okirikiri. And at the end of the day, you did not answer the question. At the end of the day, that particular day can say no. This is not a woman being. Me if bo mmadụ bụ. Osi anya bụrụ your pastor. Osi anya bụrụ your evangelist. Osi anya bụrụ father mee something na adọrọ mma. Say, ife dị otu a adọrọ mma. Ifu nke na adọrọ mma, condemn nke a na adọrọ mma. Ejina because na ifuru onye a n'anya ma ọ gịnị wee yara condemn nke na adọrọ mma onye a na-eme. Onye me so many people nọ na ngata ata ma ndị ngoro anwụ maka ya. Eji offense I so much love him. I so much cherish him. Mana enwe nke ọ ga-eme mfu na nke anụ ha esonyero 100% mmapụta sị na nke esonyero na mekpụrụ. Maka na mfụrụ ya n'anya cheri abụrụ na mma gbachi nkịtị because mma na nke abarụ mana nke abarụ. Because o nwere ike ọ bụ na iwe ka o ji wee kwu ya. O nwere ike ọ bụ na emotion ka o ji wee kwu ya. O nwere ike ọ bụ na sentiment ka o ji wee kwu ya. Nke o ji wee bụrụ human being. No one is perfect. But ọ na-agba elu kwara n'ebe unu nọ. Unu ga-find the way they defend that thing. Unu defend that thing. Unu abịa na point out. If eji offense akụ na-ekwu, ọ na-eme na adọrọ mma. Ọ human being ka ọ bụ. O nwere ike imeti ya 100%. O nwere ike imeti ya 80% as a human being. O nwere ewu ni human being ga-emenwe ezigbo ife 80%. Ụfọdụ inwe ike aka iji wee teta ụra. O iwe. O frustration emekanye ofufe. But afọ ka asị mba nke a dụrụ. But unu are them, yeah, you people can never do it. You people can never do it. Now this social media, and when more than 20 videos, even this particular one, I support Romia. Open and when you need the capable, the financial balance, gamer my followers give away 200,000 or can put it here 100,000. Many post rule more than 20 videos made against Matthias Ezak. More than 20 videos more about the made against Matthias Ezak. But here my followers give away. Because na find the data. Find you where fast spending. Ego fast spending but time fast spending. Where watch the video, where watch who again with their money. Or go again provided the money if I get you create the video again. Can the post to you? More than 20 videos. Mununa de mo fife. Mununa da ko for alcohol. Unu ji Christianity ekpuchi evuru na commit na arụ unu na-eme. Ọ bụrụ na enwe onye ga-eme give away 20,000 100,000, do not give me any money. Ọ na-akpọrọ gị afa my followers. Ya na ndị ga na request, ị na-send refer data 5,000, 20 people. Imecha ya every day ni post were go for video. Every day ni post were go for video. Ị na-afụ date made the video. Na anụ ife m kwuru ebe a. Mụ na abụrụ ofu. You can do the giveaway. Mba send the other Ada Nwanyị Amarachi. Oh, was strong for send the other the 100,000 kita. Go jiri aka wee kebe ndị mmadụ. Amarachi send the account number, you can send the other 100,000. And go soon na munu na abụrụ ofu. Amarachi send the account number, you can pay the ka ọkwụnyere gị the 100,000. I confirm ọrịa. There yes. After this live video, nchi ofu ozugbo. Enwere m ike ịfụ something mma na-adịrị you n'ọda ka mgbachi nkịtị. Achọrọ m ime onye mere ya. Onye mere ndọcha ji wee ka anyị mma. I for something and I condemn ya. I for something and I condemn ya. Send the account number because send the money. But unu wee nwere ike condemn one. If sokwara onye unu na-defend kwuo n'ọnụ, you people will find a way to defend that thing. Kama unu gasị na nke adọrọ mma. And unu maka na ọdọrọ mma. Because if you man ọdọrọ mma na mgbe o kwuru that thing n'ime unu ụka,
the mood and the response people nye go see na the thing na adro fa na bataria but to kekon ene ka yeme then onye biazia bia kwa iwu na eburu ogu bia even you work carry unu niile but I can never respond to you and you cannot make me angry akwa keda mecha video keda mmadụ wepụta picture na social media bia kwuwe maka agbara nze nwanne agba adugo go tupu ime the video 100% I have forgiven you. Why should I be angry? Newe no tu one ebe moto isi weto no obodo amụrụ anyị n'ime ama moto isi weto eto tụtụọma ama moto isi weto no obodo amụrụ anyị n'ime obodo anyị amara aka nni na aka ekpe anyị the only place anyị nwere value bụ na family because anyị family azụrụ ọfụma but society the messed up nwanne na account number ikpu iyi enwe ndị nke digo asịrị ewere gị ikpu iyi marụfa fa na-eko na fa na-agba iyi enwe anywhere in the world any reasonable woman being kwesịrị na-akpọ mmadụ iyi eji na edibịa n'iri mmadụ na n'Enugu steeti etigide emu mgbu dama na ekwesịrị ya ọ bụrụ ụkwụ ya esie n'ọkụ nye ya ọta etigide emu mgbu and the anụmanụ na-eme dibịa so na ọ na-eme omenala ada eme omenala enwere anybody mfu na screen a na-eme omenala akwa ụkọ ada eme omenala eke hit ada nwaanyị tinye ezukwa bank amarachi ka eke isi wee tinye ife tinye ezukwa bank akwa ụkọ ada eme omenala eke hit ada eme omenala onye eze Jizọs ada eme omenala these three people ada eme omenala. These three people enwere nke na-eme omenala n'ime fa. So a na-ekwu okwu ndị na-eme omenala. Do not call them. Akpọnafa. Because these three people believe na spirit ga-enye mmadụ onwe ego. Onye na-eme omenala believe na spirit ga-enye mmadụ onwe ego. Because na enwere mgbe ndị nna nna ifa ji wee gwa m na spirit na-eme mmadụ onwe ego. Fast na aka aja aja na-ebute ọnụ mmanụ. Imecha ife ọ bụla ị chọrọ ikonuko na omenala. Iburu ọgụ gị jebe ugbo fa na-agwọ ọgwụ akwa ọkọ na-agwọ ọgwụ eke hit na-agwọ ọgwụ onye ezi Jizọs na-eje ụka na-agwọkwa ọgwụ fada eme omenala ọ ife nchọka onye ọbụla nọ hie marụ bịa onye ka ọ dị na-epost dị akaụntụ nọmba ebe ipost efe ọzọ mbụrụ ọkụ Amarachi send ya ya kịta soro udo ejidego nda kwee na nga una na Facebook na ga-ajụ nchọ ịjụ gị bụ mmadụ kwu maka pastor ịpụta na-akpọ onye afọ your generation will suffer idiot ashawo you are this you are that so to you ibe Christian as in to you kita if you look at in a defend Christianity so onye na-abụrụ Christian kita afọ omume gị ọ like ya Christianity so onye na-abụrụ Christian before kita afọ ife in a display na social media the person accepts their Christianity you people should be ashamed of yourself enwere onye gwara m sị m na ọ na-ewute ya na anasị na ọ bụ Christian onye na-agba ka bụ Christian si awai ọ sị m na ife ọ na-afụ ndị kpụrụ mfa Christians na-eme na social media na-eme ya ifele blackmail nke unu ifu na-ebo ndị mmadụ na ebubo unu enwere ike ịpụta kwụwago okwu ife ndị mmadụ mee ya na ibo ndị mmadụ ebubo sọsọ ebe unu na-adị active Ejiofor Ezeaku bụ businessman but unu ga na-ekwu maka ya 24 hours and unu amasị why is Igbo fighting Igbo? Why are you trying to bring your brother down? Nwere onye ga-anụ ya n'ọnụ ya Ejiofor Ezeaku ọrụ onye Igbo ka ọ bụ. When you people are insulting him, are you not fighting your brother? Are you not trying to bring your brother down? Nke bụ business ya kwụ ka ụfọdụ n'ime unu ga-eji wee na-eme caricature business mmadụ ebe ọ na-akọpụ tipa ebe ọ na-akọpụ tipa ka unu ga-eji wee na-eme ife mkparị ya amụ ebe ọ na-akọpụ tipa business ya nwatakịrị nwere ike iji ala nne ya wee egwu egwu mana nwere onye ga-eji amụ nne ya wee egwu egwu unu ga-emegidekwu emerụ eje na business ya ụfọdụ ga-emegidekwu je wepụta nwunye ya ụfọdụ ga-emegide wepụta ụmụ ya onye na Facebook na-ekwu ife sọrọfa
ụfọdụ ga-emegidekwu wepụta vidiyo ebe a na-eme omenala bụ ụzọ eziokwu na-akparị ndị mpa mmadụ na ndị mma mmadụ nọ there. I can talk about pastors, but enwere m ike ịkparị ndị mma mmadụ na ndị mma mmadụ anụ n'ime ụlọ ụka. Never. But unu ga-eje na-akparị ndị mpa mmadụ na mma mmadụ nọ n'omenala bụ ụzọ eziokwu na-amụfe amụ were fa na-eme karịkacha ọkụ osu esu unu. Nke bụ na enwe one native doctor ejide mara m ife a confess unu eje wepụta an innocent man na omenala bụ ụzọ eziokwu si na the man. Akwịma all this unu ijene nọ na nke nwere ife omegoro okwu unu ijeru ntukpu na nga onwebere ife ijere meruo okwu ife ụfọdụ n'ime unu. A native doctor commit something na Igbo unu eje wepụta a picture an innocent man nọ na omenala bụ ụzọ eziokwu na-eburu the man si na the man dị ife afọ. The man enwere n'ọnụ ga-ekwuru ọ bụrụ na the man nwere ego you people will not try it, but unu na-eburu ya maka na ụmụ nwere ife ọ ga-eme o kiricha ya ọba akwa tie mkpu. O nwere so na ọ chọrọ nọmba m biko Chinedu send ya nwanne anyị nwoke a WhatsApp nọmba m. Akwa ọka eke iche na onye Jizọs anyị chọrọ inwe ife fami. Ọ bụ na afọ pasị mmadụ na ọbara mmadụ na befa onye gburu mmadụ ama anata anya ma na fa anadịghị na anya akọwa akụkọ ọzọ. Ọ bụrụkwa nnọọ maka dibịa na ife na-ekwu na soshal midia ga-eju ejideba eme ka anyị mara na ọtụtụ ndị ọzọ ka na-ekwu ndị dibịa na soshal midia gbachabere ọsọ fakadoro that morning star akwa ọkọrọ ya ndị dibịa niile a na-ebe akọrọkwa na soshal midia ka na-akọkwa ife afa na-akọ ma ndị na-eti ife niile fa na-akọ ma ndị na-eme bịa ka nye gị nọmba ka ije gbara ụtọ ka ị nwee ego bịa ka eme gị ka ije mekwa nke dịta fakọrọkwa na-akọ datị. So na Soludo decide ka ụkọrọ ndị niile na-aka ụdị ife dị otu a ịma na ekwesịrị ịzafa nche niile enwe ofu ga-afọnụ. Ya na-ejide mmadụ na ọ nyụrụ mamịrị ebe a tinye ya na nga ụmụ nwanne onye afọ a na-agafe fụkwa onye ọzọ ka ọ na-anyụ mamịrị da particular spot iji maka ya wee jide nwanne fa alapụ onye a nwere onye ọ ga-abụ ka obi dị ya mma. Enwere onye ọ ga-abụ ka obi dị ya mma. Bịa na m ntị efu Brother Paul Chigbo. Brother Paul Chigbo bụ matured and a wisdom man. Ọ mụ aba gbara nje gbara onye na ọ na-edefend Christianity before believe onye ọ kpọwa ndị mmadụ iyi ma ọ bụ obebe ndị mmadụ ebo ebe aka m enwe problem with him, but mmadụ yi defend before believe onye abụrụ aja ife. If mmadụ ịkwụrụ stand defend ya that in believe onye emela aja ife. Ọ bụrụ aja ife ka ọ bụ maka na enweta nsị mụ believe onye and I defend it. Ọrụ Igbo bụ na ikwutekwara okwu datị mụ na ga anụba but oyibozi ga-ebe maọbụ ịgbakpọ gị ebe aka dị problem dị. Ya ka ndị egwu na Brother Paul Chigbo Ekene choosing bụ the two people mma na-eme ife Christianity na da ebo ndị mmadụ ebubo na da agwọ ndị mmadụ iyi. Other ones bụ ịkpọ ndị mmadụ iyi na iburu ndị mmadụ kafadị and fa na-eme afe efe iri na afadị ọ maka na anyị bụ ndị ojii. Ọ bụrụ ife dị ka na ndị ọcha enwe ndị na-awọtụrụ people ege ntị. Ima ife na any matured man or woman ịfụrụ na-akpọ iyi ị kwesịrị inwe anything to do with that person ma na that person enwere uru ọba na society, because ikpo iyi kwesịrị ibe ife ikpeazụ kwesịrị ịgbata gị n'isi as a woman being, being a man or a woman. But ife na-akpọ n'iyi onye nke si na ọ chọrọ ise ndị ego na ọ na dị ena onye nke si ka o se ndị ego akịta ọ daa na mmiri. Onye ifu bịa n'ebe m na-eme program wee sị m ife eji ofe eze akụ mere ọ dị mma nsị a bifo nzakwa gị this question mma ajụkwa gị ajụjụ osi m go on ọ jụwa m ya nzi ya sịara m asọpọtụrụ dati na-eji ofe eze akụ mere data osi m oke ọ dị happy nsị oke mgbe ife anụnwa dị otu anụnwa onye dị otu a mee ka efe inwe ike ikwu maka ya ọ gbagharịba na-agbara nze ma ogiri osi ebe a nsị akwụ na afụ ya ịjụ m ajụjụ nza gị asị ma kịta ajụgo m ga ajụjụ ịgbagharịba zama ajụjụ straight o kwere ya ọzụza and enwe one thing unu na-eme na iyi a na-akpọ
na ife a na-agwa ndị mmadụ na social media na Ebuka Obi ada afịa asị ọ na-afịa 101 million % Ebuka Obi na-afịa ọmụ akwụrụ ya ọ na-afịa maka enwe my friend bụ onye Zion ọ nọkwa na Germany ebe enwe ka mụ na ya si wee nọrọ ma onwe ka m si wee jee na nke ya ma ebe ọ bụla ọ na-ekiri ndị Zion ọ na-ekiri ndị Zion ụfọdụ kwa ọ na-agba nkata ote vidiyo ndị Zion tụwarụ m na WhatsApp m so eji m ntị m were anya m wee fee ebe Ebuka Obi sịrị na ọ na-abịa ikwuo maka ndị Zion ọ ikwuo maka Daddy Ifeafa agbachi gị nkịtị afa ga-enye gị reply na-ekwu datin na-amụ amụ na-akọwa datin so datin ọ na-akọwa mgbe agosi na ọma ife na-eme na social media so you can defend this talk or you can do anything mana nke a bụ nke nji anya m were ntị m n'ọnụ ya ọ bụrụ na mmadụ sịrị m so by now ọ bụ na datin na-ada atọ nyanwụ ụtọ ọ kwesịghị caution fa so enwere any woman being ịmana enwe one problem anyị na-enwe ndị ojii we always say na onye a dị good mana people na ya na-akụ bụ the problem asị ndị ojii kwụsị that statement mgbe Buhari bịa ụfọdụ si na Buhari bụ ezigbo mmadụ nọ ndị nọ Buhari na-akụ bụ the problem Tinubu na mmadụ ga-asị gị na Tinubu bụ ezigbo mmadụ mana ndị na ya na-akụ bụ problem why ndị ojii ji echekarị datin na onye nke a bụ ezigbo mmadụ mana ndị na ya na-akụ bụ na bụ the problem why ndị ojii ji ekwukarị na a matured man bụ ezigbo mmadụ mana ndị na na-aka abụrụ ezigbo mmadụ na a matured woman bụ ezigbo mmadụ mana ndị na na-aka abụrụ ezigbo mmadụ why ndị ojii ji ekwu datin anụbeghị ya n'ọnụ onye ọcha ife ọ bụla ime ndị ọcha na-akụzi gị n'ọgwa America na-agwa gị n'ọgwa America ozugbo fama ajụchọ ka bajechọta third party merụ iji wee mee datin ma ọ na-ekwesị fa ga-asị ife ime ọgwụ a ka afọ mere bọtụ ndị ojii na-agba datin ọsọ ife ị ga-anụ daman bụkwara ezigbo mmadụ da gọvanọ bụkwara ezigbo mmadụ na ndị gbara dị gọvanọ ha nda abụrụ mmadụ da sinetọ bụ ezigbo mmadụ mana ndị gbara ya nwanne kedu ife na-emenụ afụna men of God na Nigeria mana men of God nke Ebuka Obi nke acha mba n'anya ifuru nke acha mba n'anya because odo nwanyị na onwe the power ịgwa these people kwụsị na ịkparị ndị mmadụ you can defend Zion you can defend me you can do anything but nke ime ya ọnụ kparịa mmadụ nke that insult na nke ibu ndị mmadụ egbo you people should stop it and okwukwa ya anyị ya nna o kwuru ya unu echere na usi na generation mmadụ ya nwụrụ na generation ya nwụrụ eziokwu Tinubu ya na-achị Nigeria ime ụdị ya kpọ Tinubu mgbe a na-eme campaign enwe ndị bụ fatata n'ụtụtụ fa ga-akpọgide Tinubu iyi fa na-akwado ọrụ fa na-akpọ Tinubu iyi fa nọ n'ọkada ọ na keke na-eje ọrụ fa na-akpụ eyi fa na anafa na-akpụ eyi oke mmadụ ka na-abịa edo onwe dị mmụọ ha udida mbefọ n'ụlọ edochie ọ bụ na iyi na-egbu mmadụ n'ụlọ edochie aka ngo Jude Austin na aka ngo mee edochie aka ngo ọ bụ na iyi egburo these three people iyi ya na-egbu mmadụ onye lapụrụ iberibe ndị mmadụ ka ọ baa onye afọ arụ ka ọ ga-abịa maazị onye afọ nwere ike firigbo ọzọ mana wosu ịghọta na onye a na-akpọ gị iyi is not better than you ị nweta onwe gị nna anyị ukwu Prọfesọ Charles Chukwuma Soludo ọ sịrị onye zisi n'ozi ọma n'afịa ma ọ na bọọsụ ma ọ na gịnị onye chọrọ ịka ụka ya jee n'ụlọ ụka ka ọ jee ka ụka ọ mechara ife dị otu a anyị fụrụ ndị mmadụ bịa na soshal midia wee sị na ife dị otu a adịrọ mma na ekwesịrị ịlapụ ndị mmadụ ka ba na-ezi ozi otu ọ bụla o si wee sọ mana ejidere akwa ọkọfa enwere ife ofufe a sịrị anyị na fame ịdị comfortable with it ị jụrụ ajụjụ you didn't ask question mana a sị sezis na ozi ọma na-afịa ma ọ na bọs ị bịa na akanta ife gọvanọ na-achị steeti kwuru mana a gburu pipụl egosila ya evidence emere ji wee kpụrụfa ịgbachi nkịtị maka na fa nwere eme dibịa asịsị asị ezis na ozi ọma na-afịa o doro anya na Germany otu ọnụ kịta nwere ike na-agara ụzọ buru baịbụl na-ekwugheri ịchọọ iburu baịbụl na-aga iri na Germany na-ekwugheri ị ga-ebu ụzọ jee na nke ndị uwe ojii Amarachi chepụta efe akaụntụ na mma na onye ahụ ọbụda ka m mara onye ọ tabụ last time mee respond to that guy na social media nke a na sị ka m marụkwa ma brain mana afọ
na Germany ebe eche mu odi fi eje na nke iye je ote permit na ichoro ije be ife dị otu ambosi dị otu a na kịta mburu Bible na na street otu a na ezi oche ndị polisi akpụrụ m na pass na disturb ndị mmadụ so nchọrọ ime m ejekwa ndị uwe ojii fenye m time mmeji m ya na mbosi mmemme ọ ga-abụ oru mbata ndị na-eme nwe ka ndị polisi ọzọ si ebe nwepụ ya gosi ya si na akwa na enyekwa m ọda m mbe fakiri efe asị oke fa na-ekirizi time nju wee kwesị ịkwụsị time a na-eru ogbo fasị ma ọ gakwa ngwongwo ka efu nche dị iche ndị dibịa unu echere na ndị dibịa na-egbu ndị mmadụ ndị pastọ na-egbu ndị mmadụ unu echere na ndị pastọ na-egbu ndị mmadụ ndị dibịa na-egbu ndị mmadụ ọ dị sensị ndị dibịa na-asị na ndị pastọ na-abịa na nkeba unu eche ma asị ndị pastọ na ndị dibịa adịka fanwe WhatsApp group ọ dị si ndị pastọ unu nọvemba na ndị dibịa fanwe WhatsApp group for ndị fa na mmadụ na-arụkọcha so ka o si wee dị kwụsị na alụ unu na-aghọ na social media stop insulting people kwụsị na ịkparị mmadụ onye sịrị you don't see anything wrong with those people ịnọ new ịdị new na page a ịfụrụ mmasị gị na ọta aka bizi gị na onye bụ agbananze sọsọ this comment ide kịta onye ọbụla nọ na page a mana ọta aka bizizi gị na afọ agbananze Fogunwe ide comment ahụ ọ na-abụ before you dee ife ebe mmadụ na-eme something either na ejuru ajụ ma na imegodi investigation about that person ọmụ a gwara native doctor na-akọzi n'inyo na baya ọsụ na ọ ga-eme m ka m pụbara and the native doctor chọkwara Morning Star na klọb akwafa enwere mgbe m ji support anything ndị pastor na native doctor na-eme ma ndị pastor ma ndị fada I don't support the thing. The reason men are mad support the thing or whatever a problem I had. Ebe problem I had when I'm dodgy or whatever fanako. Those things if fanako, fako gidegiate the night to room why are them. Makana nebe the problem day. Even maybe they maybe, but to a face maybe a guy is you a dozier. Ogun age concrete where women road, the match I could cochaya. Any age concrete more cement more good away those usual. Ọ bụrụ ịchụ aja ka anyị eji wee dozi ụzọ ọ bụrụ ikpebere ka anyị eji wee dozi ụzọ ọ bụrụ ịgwọ ọgwụ ka anyị ezi wee dozi ụzọ ọ bụrụ ije na arụsị ka anyị eji dozi ụzọ ọ mmadụ ga-edozi data ụzọ physical so all the problems mma anyị na-asọfa na Nigeria bụ physical problem ma gị nwa na onwe gị dee kọmenta echukwubega na kịta asị gị kwuo 100 problems ị nwere n'ụwa ife niile ị ga-ekwu ga-abụ physical problem. So ọ bụ na ifu problem na otu akwa ọkọfa eke iti na onye eze Jizọs nọ na ifuru na ifefa na-eme adọrọ mma mana ifuru na nke ndị pastor na-eme adọrọ mma ịma na idro truthful to yourself. Anybody na condemn native doctor na da condemn pastors onye ama ife ọ na-eme. Anybody na condemn pastors na da condemn native doctors ama ife ọ na-eme. This group if a group of people na-eme the same thing in different ways. Onye na-efe good spirit to you ndị ụka onye nke dibia na-efe bad spirit to you. But at the end of the day, they are doing the same. Because when if so again and the dibia jecha, obu na ega adapta gị n'aka. Ka obu na iso na ife a na-eme. And when if so again na pastor mee, obu na ida akwụ title na offer ka iso na ife a na-eme. The same way ka obu. Na oburu mu abu government, anything gbasara spirit, ngo onye bara ka zugodi ike. Kama ma ndị mmadụ ga-eche ka mmadụ. Because I na-eche the shadow carry the subject. Mgbe ọbụla anya ọbụla na-achọ spirit. Onya ma ije na mmiri niile dị n'ala Igbo ndị eze nwaanyị ekporugo deti kpochusie mmiri niile dị n'ala Igbo. Ndị eze nwaanyị ewerugo deti kpochue mmiri na-asọzi oyi. Mmiri na-asọzi oyi n'ala Igbo taa. Kedu maka ife asị gị na na-achụ aja. And ebe ọ nọ wee chọgbuo onwe ya. Buna the people na-ekwu okwu ịchụ aja na mmiri amara ife na-aza and otu ndị Igbo si wee chụ aja na mmiri ndị nke chụrụ aja o because ịchụ aja na-achụ na mmiri ebidoro tata. Ife eji achụ aja na mmiri bụ ife dịka pọpọ, banana, mango, ugiri ụmụ ife ga-abụ na itinye ya na mmiri ọ nọrọ ebe a lekacha azụ ata ya ọma bụ deti n'ime dị mmiri.
itugbu banana na mmiri ofu azụ ga-atị ya itugbu watermelon niile na mmiri ọ gaa n'ike mmiri ebe afọ o dupuo obere dị soft azụ atapu ya rie ya mmiri adịkwado gị n'iti ọtụfa ga-eje weru ngwongwo na ngwongwo ma fanta ma gbogbotugo gbojuo na mmiri a na-asọ oyi mmiri a na-asọ oyi so nnecha anya kiricha afa ha eze nke iji star ụka marụ ukwu gozie gị nna ebe isi weta mmaji pụrụ mmaji inelecha mmiri a na-asọ oyi time ndị be anyị na-efokọsụ na spirit but time ekwesịghị na-efokọsụ na reality maka na ebe nsogbu anyị nọ wee dị but nobody does that ọ gbọbara n'aka akọ spirit akwa ọka ekeghị iche na onye eze Jizọs ka nna ajụ nna ọka ejidere faka insekuriti kwụsịrị na Anambra State ka o sekuriti akpọta ma insekuriti ji wee kwụsị and kedu ife afụfa kọmiti mere eji wee jidefa ndị dibịa ndị ọzọ na-akpagharị na deme gịnị bụ ife afa kọmiti taa mere eji wee jidefa ndị dibịa ndị ọzọ ademe eze ọ tekwa na last time m fọga na peji adịkwa ka 2023 last year niile anyị afọrọ gị afọ nna good morning everyone, today is my birthday nwanne anyị nwaanyị sịra tata bụ birthday ya nna ọ ya abarụ gị ogologo ndụ na-arụ isi ike ya adịghị echi maka na echi ada agwụ agwụ ụba aka gị ọtọ ihe celebrate more birthday to come ife akụ ife enwe Uche na ada nwaanyị happy birthday n'ọta ka amụrụ ya ọ dị ọkwa n'izi ife a na-afịa ọnụ ka mmadụ fụkwara afọ ọzọ ife eji enye Chukwu ekene ife a bụ ife eji enye Chukwu ekene ije ọ bụrụ ịmara ife anọ gị nabata ijegoro ya tata die ọ bụrụ pọinta gị na-adịghị mma jee goro azụ taa ọ bụrụ isi ewu dị gị mma jee goro isi ewu taa enwe onye ga-epu ome n'ụwa amụọ na ya amụọ ife ọfọrọ anyị bụ ọnwụ ndụ ọbụla anyị kwesịrị ịdị na-ebi tata bụ ịdị na-ebi ya ka ọ nọ nwezi nke anyị ga-ebi echi anyị gba aka wee bịa n'ụgbọ anyị agba aka wee na inwe 200 story building nwanne nwa enyiye gị na one portion ndị nọ ndụ anaga so onye achụ n'ụwa n'ike onye ọbụla ji nwa ya ọ ya abata anyị niile happy birthday nne Uche na ada nwaanyị happy birthday na apịrị ọf ka ọ na-adị ibe Uche na ada nwaanyị happy birthday na enwe na-eselebrate birthday fa this year enwe nwanne anyị nwoke ndị polisi gbu na Switzerland enwe nwanne anyị nwoke ndị polisi gbu na Switzerland ahụ Nigerian gọọmenti tiri anyị n'ime afụtụbe ebe egburu onye China afụtụbe ebe egburu onye India ọ mgbe ọ bụla ndị ochi anyị nwe ọnụ na-ekwuru anyị o nwere nwanne anyị nwoke onye Igbo ndị polisi gbu na Switzerland onye bịara ịgba mbọ kịta ozu ya ka anyị ebunaziri the family nọ na be anyị ọ bụrụ ife ndị ọchịchị tiri anyị n'ime ya ị chere anyị nwe na ana bekee n'anya ọma ka anyị jiwa nọ ịnọ ana bekee dị ka ije ụlọ ekpere enwere onye ọ dịrị na mma ebe ana bekee enwere any single woman being ọ dịrị na mma bịara ana bekee mpa gị bụrụgodi bironia ị bịa na bekee ịbịa gụọ akwụkwọ ọ tọrọ gị mma na Naịjirịa ọ bụrụ ọ dịrị gị mma na Naịjirịa nọ na Naịjirịa na-eje akwụkwọ ewuchuru nga happy birthday mana m amarọ emana m amarọ ayọgo m unu wee sị onye gwa m sọntịn biko onye gbaa mbọ ka ọ na-echetara m ya ịgwa m sọntịn ofu mgba chefuzie ndị gwara m ife dị too much enwere mbọsị chifu onu igwe mmadụ emerụ ndị mmadụ transfa ma ego nna nwere anwe ego nna nwere enwe ụfọdụ megide otu isi eju m na-egwezisi iwe na-adị aggressive for nothing ị ga-anọ mmadụ akpọ gị na fon ọ gbara nzere nke ọ na-enwe ọnwụ ụdị problem onye ahụ akọchara gị and sometimes ọ na-aka m mana mazara dị kọ dam na nna odetin na anụ because nna odetin odi stop bazie m ka m mee detin mana ọ bụrụ ma anụrụ dat yo problem ọ na-aga maka adị save so sometimes nna agba ọsọ ịza kọl because once na ikwu igwe m datin na ntị detin na-achịgharịbazi ya m mmụọ mana ọ bụ na ịgwabeghị m ya agba ọ karị m mma
at my age, mara support nwa jive. Because someone I wonder ga cha bonanza ya lafu. Okwa video mmecha na social media ka yeji we na-ekwu okwu. If not support Rajiv, we're going to come again from it. Nothing. Why I get you a free aqua orders remain here? Get the orders in a mark walk on a dem. Or if I do so well when other sell a park walk, cage this young doors. So I walk up as a cent. On yes, Jesus, and eat a brand money. One them gwagi message na that akwa DM unu na agba emerụ mebere. Ngwagu di message na that DM emerụ mebere. Ụfọdụ mmadụ na-akpọ m na phone ozugbo nza dị call. Osi agbara nze ụka ọ bụrụ nji phone n'aka. Ma ọ bụ send ya message na DM meghe ya ozugbo ịma na nji phone n'aka. Nwanne ọ na-adị too much. Complain ndị mmadụ na-enye m the thing na affect my brain. Ngosi gị DM anyị na-ekwu okwu ya kịta. Chefuzie. Ụdị message juru ebe a. And the message juru ebe a 95% bụ problem. And then one thing you know that what about Agbananze. Sometimes unu na-eji people a na-atụrụ ego enye fa na solve problem ndị mmadụ. I compare Agbananze na-eji my own personal money and solve problem. Ọ bụrụ ofu. Ndị mmadụ nwere ike solve problem mmadụ 20 or 50 mụ solve ofu. Because nke a bụ nke m kụchatara na akpa mụ. Ana m ekekarị nna agbu na eziokwu na asị kịta ka emesie social media. Nwanne Chukwu mgbe mmeso sayensị signature si chimechigori social media niile ka mama isi aga jụ m oyi. Anwụrụ m iyi na mama buru voice note anybody to social media. European ka iburu voice note sọsọ n'ụtụtụ a ndị na-ekwu okwu nsogbu. Sọsọ ndị na-complain for help n'ụtụtụ a ịnụ voice note ebegodo akwa. Ụfọdụ na message dị na-esend na phone, ụfọdụ mmewere phone akịta debe. Marriage wetia because onwede ni dey nwote phone a ga through the WhatsApp na dey happy. Nga chakwara through the WhatsApp mood me change. Ụfọdụ ga-afụ video. Ọ bụrụ mmadụ me bia video ngo bụ na mpia nọ n'ụlọ ọgwụ ma ọ na mmịa na arụ adụrụ ya ma ọ na bia mere nka ma ọ na gịnị. Ngechazi odo since iwe webe mgbe ya rịba. Chọgboto mmesi wee sọ ọbụrụ mana ọ bụ na me gari ya isi ma adịrị m. Ada nwanyị anyị support we go sewing machine. The reason you decide like I'm post the video. But ọkwa na me post the video taka na mara ga-esi na nsọ Agbananze agbakwute m for help. Agbananze mgbe something na mere ọrụ m. Ichefu na ọbụrụ sọsọ gị na-agwa m da particular thing. Mmadụ one ka m emere ya. How many people will I help? Imuchikwa mmadụ one nwere ike inyere nwa aka. Onya bụ the problem. And onye ọbụla ga-agwa gị the reason merụ nke ya ji wee dị mkpa na ị ga-eme nke nyanwa. Onye ọbụla na-enwe the reason nke nyanwa ji wee ka nke onye ọzọ mkpa. Ịbịakwute m kịta sị m Agbananze biko na onwe ka o si wee dịrị gị nye gị obere ego. Enwere onye fụ na nye gị. Onye ọzọ agbakwute nye obere ego. At the end of the day, ifu na inyere mmadụ one m otu a, then ndị ọzọ ka na-enwekwado gị iwe na inyere ọfa. Ọ na-abụzi ego ọbụla nyere mmadụ bịa na Facebook bịa post wee ka ndị ọzọ fụkwa na nna-eme ya. Unu sịkwa mmebịa. Unu sịkwara na Agbananze bido ya. Ebido m ya, unu eweruzi anya unu wee fụ ego na-enye ndị mmadụ na daily basis. Ego nna mmadụ. People na-ata ahụfụ. People chere ka m bịa ka gosikoro unu obere ife kịta. Ka unu fụ ego na mmadụ si mụnye ya. Ama m onye oyi pik ka ọ were ọnụ ya wee gwa unu. Message mmadụ send na ife mmadụ gwara m yesterday. Obi gbawa m. I wish na onye ayi pik ko. I wish. Nke ọ bụ na ọ gbanyụ data ya agbanyụ.
maybe before the program. If I am mad yesterday, send them a voice note. I can maybe do the voice note on a month. I didn't make a voice note. There's more than a moment. Where bomb on a phone. Where some balance a mobico. A voice note, no one. Na nwunye ya ka mụrụ nwa ọfụ na ego niile o kpochata ka o ji ọgbapụta nwa n'ụlọ na ifuru nwa amụrụ ọfụ pampas adịrọ si biko mmadụ otu ọnụ ọbụla m na-esiwe nsi ọga ọ bụrụ sọ gị na-agwa m ụdị ife a mama mgbukwu onwe m ka m kpọsịrị ya akpọ ọ na-ayọ nnọrụkwa ebe a na-anụkwa onu nwunye na-asị agbara nze bikonu ọ na kasị isi di ya nye fon di ya mee ya kan ifugodu kọndishọn nwa ọfụ akpọ wenata ya adịnụ mgbakọchakwa tekwa ego sendịarịa n'oke osu wee kene m ka nkara isi ka m onye ka ji ụgbọ ya ka unu nugodo onu ya ụdị vosos ọsọ ndeze mgbe ọ na-ekene ego na-eke nyekwana ya 20,000 nkene onye a kenere m onye nyere mmadụ 1 million onye eke enwe onye be anyị spend 750,000 wee sọpọtụ ife ọ na-eme onye ekenere m efe ọgwa m agbara nze daarụ nche ma onye nọ m n'akụkụ ka ọ sendere dị ozi ka ọmụ 750,000 mana onye nye 20,000 ifu ka o si wee kene ngwekwe na ọnwa agwụ mma chọrọ ya sọnte maka onwere ife dịka mmadụ iju appreciation 20,000 and ife ndị people na-echefu bụ na akwa onye agwa gị and agwa m na Facebook ada akwụ m ụgwọ ọ bụ na onwe onye nwe anya Facebook send ya rụ nọmba the person ka m contact ya the person ka ọ mmadụ otu oge si maka Facebook kwọ m ụgwọ ka ibe m star niile ifuru a na-enye m amarụ m ebe ọ na-ana ọ bụ na enwe onye ịma m anya Facebook send ya rụ nọmba the person ka m kpokene the person akpọgo m nkụ IB akpọgo m MCA1 mụ na onye otu netwọk ekwugo mụ na so many people na-emebe yet ife na-ebe ka Facebook a na-enye m chichi mpost video fada signal maka Facebook money men ka signal Facebook ada enye 1 naira all this time for an send at the end of the month mara afia nobody dey know Facebook na-enye mego nsi oke mgba ka m were ego na enweta na Facebook we na settle kwa ndị mmadụ na Facebook chukwu bi na igwe mana ọ bụ na Facebook na-akwụ m ụgwọ na da money Facebook na-enye m ndị nọ na Facebook na ide ego ka mma na-eke da money because abatọrọ na Facebook ka m bịa kpee ego so ọ bụ na onwe ka Facebook si enye m ego ka mma na-enyekwa abịa ihe zika ya nọ n'ụwa wee nwụọ ebirive kwa ma ịrụ kacha ụlọ ịrụ ahụ na ebe a mekwa nke a mee ka ebirive modosis at the end of the day ya anwụ anyị nwee ife niile anọ n'ụwa so ife kacha mkpa bụ kedu nke anyị mere mmadụ mgbe mmadụ dị ndụ anwụrụ m iyi na m enwere ike iburu voice note mmadụ ewepịa nkara ịdị na-egosi voice note sọsọ tata ebe ndị na-aya gbara nze ahịhịa sọsọ tata and enwere ike ka emegide ka nyere iwetakwa sọntị nye ọnya ụmụnne m na-egweru m iwe maka nnọna ka m kụzi ngwazi unu this one enwere nwanne m ị ga-afụ tata ga-agwa gị na ọ dị happy ma ha gbara nze nọ na social media my friends nọ m n'akụ fast now since mbido social media ka m adịghị enwezi ego check good and eziokwu because na nna ekezi eke people nọ na social media na-enweta mụ nọ na social media na-enye but most of you don't understand onye bụ my pain ana m enye na m adịghị enweta I'm supposed to be making money mana at the end of the day mụ na-enyezi ndị mmadụ ego all the heartbreak and all the painful onye fụmọcha na social media ebunyegbu omego mana ọmụ na-enye ndị mmadụ otu aka m esi na-asọvụ ụmụ kirikiri problem onye nweme mụkara MC Mbakara nyere one woman 10,000 post the picture the woman then onye the woman 10,000 mfụ the thing iwe wee mee video about it ewerụkwa m ego ọzọ nye the woman epostụrụ m ekwu sometimes ọ na-eme ya ka ndị mmadụ mana Diamond dị too small ụdị mmadụ MC Bakari ọ na-egbute ndị ji nkata ekpo ego na social media so 10,000 100,000 200,000 nyere mmadụ o kwesịrị itinye ya na social media. These are the people Facebook na-ebunye ego. Facebook a na-enye m 1 cent. Achọrọ m onye ga-ada to this thing ka itinye ego kpọọ ofu onye na-eme video ka m mee ya admin ka ọ gaa through my page
because ọ na-abụ ndị etie ka mkpu na ada aghọta 1 cent adị m enweta mana ndị tụkwuru ebe a ma mme video gbasịrị Facebook money I wish na Facebook na-enye m ego I wish na Facebook na-enye m ego mma na-epost 1 million times gị na-ede ọ gbasara m adịghị m ntakịrị ego ịmụ nwere ego mgbe ị na-akpa mana nke m mewepụtakwa taịm m tụgburu ana bịa na-akọwara unu na na-eti mkpu jụanụ ndị niile ahụ kpọrọ afa call them and ask them. Ọ na-ewute m sent adị m enweta mana ibe m na-akpa ego na Facebook mụọ na Facebook na-enye tichi ịma na Facebook kwụọ m ụgwọ nwedanata aka na tichi ịmarụ na tichi na-adịghị enye ego Facebook kwụọ m ụgwọ na ego baba m kpatara m ugbo tinatagoro aka na tichi ka m gbadogoro obere ego ka unu ama na tichi na-adịghị enye ego fe na-enye ego bụ komedi prank ya na ụmụ ha na-akọfusi akọ ebe a ka ego dị onya ma ibe na social media so ndị nwere ego na social media people na mind their business ị na-anwụgode anwụ that is not their business fa focus na content fa na-eme either ndị na-eme comedy either ndị na-eme prank ndị na-eme family editing all those people na-enweta ego na social media ị na-anwụgode anwụ they don't care fa fozu gị na ana ndị mmadụ na-eme video hey ya kedu otu a ga-esi wee nyere onye aka fa agafere focus on afa because fe wuru gị as a company mana ndị otu anyị na-abịa etinye ọnụ na-achọ otu oge esi wee dị mma anyị maka unu na-akpụ iyi anyị maka unu kpọrọ asị enwe people nọ na social media tata kpọrọ agbara nze asị tukwube onye a na kadasị gị nke agbara nze ma nwere mana ọ fụrụ onye na-eme comedy n'anya mana onye na-eme comedy ọsọkwa ya bụ na gọọmenti akwụrọ ndị mmadụ ụgwọ onye na-ekwu na gọọmenti akwụrọ ndị mmadụ ụgwọ ọsọkwa ya bụ na katapila dagburu ndị mmadụ onye na-ekwu ya and those people self na the rich as on rich you can't even get them on phone father accessible before nweta fe ị ga-achọkwa onye makwa mana mụ na-apụtawara namba m tinye wegara ụlọ ozugbo ana m apụtawara namba m nye gị ịgba m na fonu m pik efo mụ na gị na-akpa nkata ịkpọọ m pik eso m na the easiest person nọ na social media ndị mmadụ na-enweta na fonu eso m na the easiest ọ mmadụ kpọrọ na fonu from America one day sị m agbara nze na ụmụ ndị na-eme vidio okpogide gosi nsekwa ndị ọ na-eforo na peji na-ese ndị star na-eme ife niile but you can't even get them mana ịkpa agbara nze ogbu agbara nze aza maazị agụrụ ga-emecha respond ọ dị same nwa ka unu na-ejide na-asụ nka akpa debe anyị mma arapụ unu mana okwu mbụ gịnị ịfọrọ dị Chineke onye nke Chineke ga-akpọ ọgwụ akwa ọkọ nọ na nga mmadụ ejiri fake akaụntụ akwa ọkọ ka na-achọ onye oge egwu wayo amara m mgbe ndị ojii ga-ama ife ndị ojii ụfọdụ abụrọkụ na anam dị idiot akwa ọkọ nọ na nga ndị na-eyuzu fake akaụntụ akwa ọkọ ka na-esendere ndị mmadụ meseji n'ofu kịta bịara ebe aka na bịa nje meseji amara m ọchọ nọ ndị ngwụrọ nwere ime ike ịkọwa ndị ọchọ na ọ chọrọ igwu disi wayo akwa ọkọ nọ na nga mmadụ abịa ebe a kịta chọ ka ọ were fake account desin profile akwa ọkọ wee sendịara ndị mmadụ meseji mmadụ emenugo m datin before sendịara meseji na WhatsApp sị m na akwa ọkọ na ọ chọ ịgbara m afa nsi oke ka anyị kpọọ na vidio kọl mkpọ na vidio kọl mfe iru akwa ọkọ enwere onwe otu afa si eme fakpọgụ na vidio kọl mfụdụ iru ozugbo ọkọtụ ya sị m kedu afa m kedu nke dị otu a mgbe ya ọga nsị eje chọọ ife ihe alụ nsị eje chọọ aka ọrụ so otu a ka unu si agagharị n'egwu ndị mmadụ wayo si uche unu ga-adị onye na-achị mba na Prọfesọ Charles Chukwuma Soludo oke mmadụ ka ebu biko ọ ya adị good na ife gbasara agwa ọkọfa dị open ka anyị marụka na ife afa kọmiti ka anyị marụkwa na ife afa merụ ọ bụ na afa ji mmadụ eme oke ite ka anyị marụ ka anyị marụka na ndị a na-etinye anụ mmadụ otu esi wee expose that dibịa nọ n'Enugu steeti anyị chọrọ ka ife gbasara akwa ọkọfa ka ọ dị open ka anyị fịa we want to know because mbọsọ ọ bụ na-emegide n'elu ụwa wee mee ya open o wee bụ na arụ mmadụ na-adị n'oke ite akwa ọkọfa na-eme anyị achụgharịba ndị dibịa niile ndị dibịa niile anyị ma na-eme oke ite anyị achụfa ifụrụ anyị Igbo dịka anyị ga-akụrichebe fa niile
so akwanya ka anyị ji ayọrọ anyị chọrọ ịma na oke ite a na-adọ na be akwa ọgụ arụ mmadụ ọ dị n'ime ya. Ọ bụ na arụ mmadụ dị n'ime ya, anya ifuru ndị ibe niile na Facebook na-eme oke ite ma ndị nke na-anọrọ na Facebook anya achụfa ncha niile ọ bụ eru ana anya achụgharị bafa. Iri dị ozi stress onwe gị asị gọvanọ normal people ga-arụsị dị ọrụ bọtụ otu osu wee dịkịta anya amarọ. Ọ bụ na fa na-ebugaja nwụta nwa ọkọ nwụta ewu nwụta ebunu ti na ite buru dọba. Nke bụ nwere na-efefa kọmiti anụmanụ. Naijiria nwere ebe Naijiria dị against mmadụ iji aka wee gbuo anụmanụ ka ndị ọcha. Ọ bụtara na Naijiria na ọ dị n'iwu Naijiria anya mara na agba anyị. So anyị chọkọ n'ime gịnị dị na ite a nke fa na-enwecha na befa gịnị dị n'ime ite a. Eberivu na banyere ọ bụla ebu ite a wee jegachara aka chọpụtago ife dị n'ime ya. Otu ezu wee jide fadebe fọ ede ka iti nwunye ya mụọ na ejima ịtọ. Nwaanyị mmadụ aka nọta na-ata afọ eke iti bụ kọntent creator na-ekwugheri eke iti eji ibe asịda mụ. O nwere na afọ eke iti na ọ nwere eke iti eji ife otu eke iti nọkịta dịka eke iti nwere vitamin C tụchapụtazi daa na pas ya gbachapụta one side. Eke iti nwere eke iti just normal woman being. Warụzi ya inyo ọ na-akọ wee na-aghara ibrenu ndị mmadụ. So ọ bụrụ nwere ka izi afịa na-enwe onye eze Jizọs nke ya bụrụ ọ chọrọ ịdị na-akọrọ ya n'ụzọ na ọ na-akọrọ n'ụzọ ụka ọ na-akọrọ n'ụzọ ọgwụ ọ na-abụ ụka bumbe ofokọs ọnụ ụka ife gbasara ọgwụ bumbe ọ kwadogodo ụka na-akụ fokọs ọnụ nke ọgwụ a abịa na nke akwa ọka kwa ọkụ bụ nwatakịrị kpatara ego baa ya isi ọ na-akọzi inyo. Ị na-aghọta? Akwa ọkụ bụ nwatakịrị kpatara ego baa ya isi ọ na-akọzi akụkọ. Mana ife ka bụrụ nnechakwa akwa ọka anya mụ agbakwa nkịtị na nweve niile ọ na-akọ bụ na ọ fịara ife ọbara nwe nwere ego na-ekwu udo okwu. Ọ dị ka birod na-ekwukwuru nke ya na ọ na-agba ọba ya isi ọ na-akọ. Ọ na-agba ọbakwa birod isi ọ na-akọ. Ọ fịara ada ife ọbara nwa kpatara ego ka ọ ya dị na-akọ sọntịnsị ga asọ gịnị nsi onye a n'ọnụ apụta. Birod na-akọ nke ya. Isi m na ọ da akọ nke ya ka njụ ọnụ ga ajụjụ. Obi Kubana Joey Zaza e-money abataghị ego mgbe ka ịfụfa ka na-abịa na Facebook agbaghị ego na fa na-enweta everyday maọbụ every week. Mana mgbe ọbụla biro na na-achọ ka ị mara ego na ọ na-enweta ka ị mara ego na ọwụ ọtụ orosins adịrọ nesesị ibe ebiro n'ihe ịkpataghị ego bụ na ịkpataghị ego ịbịazi bịa na-akọ ma ọ na-emepezi biznes gị ofe ahụ dịrọ nesesị mana ọ bere nwa ka ọ bụrụ money dị too much. So sometimes gụa na-eburu mfe bekarịsị na gụa akpatabeghị damoni ị nwere ike ịkpata damoni ịkafa njọ. Amamụ na ọtịfe na-akọ ịgbata damoni ịkafa njọ. Enwe ife ụfọdụ biro ga na-ekwu ị na-ekiri isi na this guy na-eto ọnụ nwanne ị nọ na position biro ihe na-ekwu karịa ya. Ịgbatakwana ego ka akwa ọkụ ị ga-aka akwa ọkụ njọ wee na-ekwu okwu. Ị nọ na ejebe wee nwe udo ego fa nwe nwanne ị ga na-ekwu ya dị too much. All just few people ga-enwe nwe udo ego a jide nwe onwe fa aka control nwe onwe fa. Many people ga-enwe udo ego a ga-ana n'iyi ruwe ma ndị ọcha. Ruwere ma ndị ọcha sef enwe ndị ọcha win ego na ruto the money na vanish na because they can't control it. So go si wed nna soro udo biko anyị chọrọ ka ịkọwara anyị fewe case ndị a ka o si wed maka na ọ yara adị mma na ife a iji maka ya wee jide fa ndị ọzọ na-emekwa ya na-akpagharị mana fa nọ na nga maka ife afọ akpụ esisi kpụọ afọ ọnụ ọ bụla chọrọ ijide ndị niile na-eme ụdị ife dụtụ a kpụọ ofe nche niile ekpo kpụọ ofe nche na-ekpu na nga anya ma na fa agbụna mana ijuru ụfọdụ a na ọkwa na iro ka na-emekwa ife afọ ọ dọrọ mma ndị banyị ọ bụla nwe ajụ ọchị ịjụ mọjọ ka imechie kana onye bekarị ya kwa enyi ya nwaanyị dịka onye agburu ya agaba na ebe a na-emegide ndị mmadụ ọ dịka bikọs odo mere na ọ bụrụ ndị pastọ ka soro ọ bụrụ ibe ka ebe mmụọ nsọ ka soro udo ji otu osi ejide akwa ọkọba ụna ka ejikọ ọkpụ ndị ha ma pịagbuo soro udo na Facebook mana ọ dị dibịa ka o jide so anya egbufasị gbuo fesigo na ndị Igbo pụwa akwa ọka abụzi onye Igbo maka ọ na-eme dibịa eke ite abụzi onye Igbo maka na isi kopụrụ ya onye eze Jizọs nke aba ma ebe ọkwụ akwụ akwara na ndị kọntent ga-eso kwesịrị iso gọvanọ wee emeka ịchọ kana onye ịchọka okwue
kedu onye ịchọ ka okwu enwe people ga-agba ọbụna fa jere ebe afa ga-ekwu nwudo okwu ndị ga-ajụ gọvanọ ụda ajụjụ a mma oke mba ndị nke a nọrọ Asaba ndị nke a na Asaba ife dịka Onowu Igbo Nnatu the family doctor ọda ka odo babara faso wee jefu Soludo fa ga-ajụ nwuda question face to face n'iru Soludo si ya nna m Soludo kedu arrangement Onowu Igbo ga-ajụ kedu afịa Nnatu the family doctor ga-ajụ and then so many other people and ndị nke aje na ọgbakọ na fa ma ajụ mana maybe fa chọrọ ni because we give na atụkwu ụmụ kirikiri egwu nwe na eju Soludo ajụ akọta agwa ndị security ka izugodo ike ndị ọzọ anabaso ga-ata ebe ọdọkwa fecha fecha nwanne enwe ike so ndị ọzọ agba oke asị gị ya hen enwe gasị so da oke ngwa cherugoro ebe a ka m bịa za gị dị kweso ndị ọzọ awa a na-akọza akụkọ gị kwa gọvanọ ka a na-ekwu okwu ya nwanne akwa gọvanọ because Igbo si ka nje na gọvanọ jide gị onye ga-agba ata gị ya ewepụ gọvanọ kọtụ kedu jọji ị ga-agbata kedu ụlọ ya ị ga-agbata ebe nsogbu na were akwa nọmba 1 citizen na that steeti ka a na-ekwu okwu ya nwanne otu a Soludo na kịta Soludo kpụrụ gị na gịnị ka ị ga-eme kedu onye ị ga-agbakwuru for help ya jee maka ya jụ ngwa ma mebe na ọ jụrụ Soludo kpụrụ gị na kedu onye ikere ọgọtụ ka ị ga-agbajebe the only place Soludo kpụrụ gị ya ebe gburu na social media that is the only place enweghị any organization ị ga-ejekwuru na-abụrụ social media onye bụ the only benefit anyị na-enwe na anyị nwetara na social media ibe dị ka otu a Soludo nkịta ọ kpụrụ gị na ọ na-adị anyị izi ịdị na-ekwu okwu one of my friends na-akọrọ m akọ ya eside ife mmadụ mee kọchara m akọ na-aba ma ife onye afọ mere na o metere ya mgbe echetara ya na ime o mere ụdị ife dị otu a mgbazi ahụ nsị na ọ na-adị anyị izi ịkọndemụ ndị mmadụ mana ife afọ anyị na-akọndemụ ndị mmadụ anyị na-eme anyị nwe ọdị ọda akọrọ m my friend bịakwute m na-akọrọ m ife mmadụ mere na-akọrọ m na-abasị onye a ga-eji wee mee ife dị otu a na onye kwesịrị ime nke dị otu a mgbe ya nkịtị maka nna na-egete ntị ọkọcha nsị abịa imerụ nke dị otu a mee nke dị otu a mee nke dị otu a ya nwere wee mgbazi ahụ nsị mana akwa ịnọkọta na nke ga akịta ebupụta nke ga na soshal midia kịta na ndị mmadụ ga-eji m ndị ma bịa gbuo ogo mana gwa na-apịa onye ọzọ chefuo nke gị so ọkụwasị wee dị kwa gọvanọ ka a na-ekwu okwu Soludo nwa mgba ahụ mana enwefu Soludo otu ọ dịka onye akele niile Soludo bụ mbara gaghị ma enwe ike iju ya da kweso na oso oke udo dị eme ka ọ kọwara gị na ọ dị sentọ ọ dị confidential ọ bụrụ ife anyị ekwu okwu n'otu a ị na-nwere na gị na gọvanọ chọrọ ịgba nkata nwa n'ụwa ndị ọzọ na the next ifu ndị sekuriti na-abụfa abịa sị gị bịagodi saịda aka erigokwago oyibo erigo gị bidat oyibo erigo gị bidat anara ojekwa mma gị na Soludo jide gị kedu ebe ọrọ kedu onye lọya ọghasị ka o jekwuru na gọvanọ ji nwa enwe the only place ọya bụ ịkpọtara na social media ebe akwa ịbata social media ebe akwa ifu gị ya so mana udo dị mana anya na-eme mba anya na-eme o nwere mgbe ngige na-eme kampen ọ bụrụ na ọ na-eme kampen o nwere speech nke na-enye mgbe ahụ saịda ebe ugwu nwasị ike n'oge gboo echetara na enweghị m aka elu asị kere ebe ọ nwere ajụjụ njụ ndị mmadụ nye m efe sọsọ mkpụrụ ebe nwanne enwe mgbe ngige na-ekwu okwu ndị mmadụ jụọ na ọzọ mgbe nye aka elu ngige tụọ m aka sị m kedu ibe m chọrọ ikwu ndị mmadụ nye m efe sọsọ ka m kwuchara atị ndị mmadụ chaa na akụ sọsọ mkpụrụ even my very good friend so kwuwe nye m efe sọsọ mkpụrụ ya n'etiti ị na-anya enwe space ebe nọ ga-abụ na ọ bụ na a chọrọ inwuru nke ajọsụ ga sef ya kpụrụ m nya ka na-ekwu na nwere ife eji maka ya selapịa maka ndị mmadụ ka na-ezi ozi ọ chọrọ ka Soludo ọ prọfesọ ka ọ bụ ọ na-eme ife anya na-emegwa gị anya nye eji na sentiment and emotion ife ndị be anyị na-eme wee na handle this case nya handle this case professional ọ dị mma mma arapụ unu ndị be anyị mma arapụ unu enwere ajụ ya ajụ ọsọ ga akwụrụ
faga na ajụzigwe ya ọsọ gị na-ekwu okwu chọrọ ọsọ gị ekwu nwunye akwa mana akwa ife a na-eji nja ka ikwu. So before you mee anything n'ụwa ị ga-adị nkwadobe ị na-aghọta. Soludo kpọrọ unu for another thing unu akọcha unu ejekwa ezi menyere unu opportunity si ọ bụrụ nwa enwe something o chozi ikwu kwuo ebe a ka ihe ewenye ya ka si ya nna m ugwu chọrọ udo ke njikwa eje nga adị m akpochikwana m ọmụ jụọ ga ajụjụ ọsịza gị mgbaga jụa mgbakọ onye ejizo ọnụ ike wee gwa sịza gị mgbaga jụa mgba yo mụrụ adịda si aka arapụ ajụjụ aka eme ife abịa ọ na-edizikwa bold enough isi ya ka dị maka kesi akwa ọkụ na onye eze Jizọs na-ekeghị iti ikwu oyiru ya gbarugoro ego moto a chọrọ inye unu akọtụ godi akọtụ ndị ọzọ ewewuru m ndị ha ma pịa gbuo gị mana mbede ka eji amalike mana mbede gbuo gị si na-egbu ogidi na-egbu ogidi nke dana na-egbu ogidi anyị kwuo oyi olu so ka o si wee dị uche unu ga-adị ya onye gift ụtụtụ ọma Soludo nwa Mgbafọ rụọ ọrụ a ka o yie efe ọ bụ na egboro akwa ọkụ maka fa na-agwọ ọgwụ maka fa na-eme ibe dị otu a dibịa ndị nke ndị ọzọ na-agagharị mkpụkọrọ fa nje niile kpuchie ofu ebe ọ bụrụkwa na enwe special sọnta na akwa ọkụ ma bịa gwa anyị ka anyị onwe gị ka anyị nyere gị aka dọọ fa vam mana otu esi wee jide fa kịta anya ama ife fa mere ọ bụ na fa na-egbu mmadụ gwa anyị na fa na-egbu mmadụ ọ bụ na fa na-eme kidnapping gosi anyị gesi gọvanọ ekwesị dị na akịbakwa gọvanọ ka ewusoro udo enwere anything ọ bụla ị chọrọ ịma about any woman being nọ under you 24 hours dị enough. Otu Soludo nọ kịta ọ chọọ ịma ife niile gbasara akwa ọkụ ma ebe a mụrụ akwa ọkụ ma ụmụ nwaanyị ma n'akwa ọkụ dị n'ụwa ahụ ma nwaanyị izizi akwa ọkụ dị n'ụwa ahụ ọ ga-ama ọ gọvanọ ka ọ bụ the information dị ebe fanọ dị too much. Otu nọ na Germany kịta Soludo chọrọ ịma mbasị m batara obodo a chọrọ ịma everything ọ mara gbasara m before 24 hours ife niile agba na tebụl ya. Ọ gọọmenti bụ the main spirit a na-ekwu okwu ọ bụ the mmụọ a na-ekwu okwu ya. So ife a na-akụ gị na nwoke bụ woman one of nnụ ka unu na-aṅụ unu na-eti mmiri na-ada anyị ọnwa mgbe nwere aṅụ na-aṅụ onwu. So Soludo biko rụọ ọrụ a ka anyị mara anyị chọrọ ịma ife fa merụ maka na enwere ka ọ dị na fa na-egbu mmadụ wee soro anyị nọ na society anyị ama ekwe ọ bụrụkwa na aka fada ọcha na iberibe ka eji wee jide fa ka anyị maranụ ọ bụ na agwọmọgwụ ndị na-agwọ ọgwụ karịrị akarị biko ebe anyị mma arapụ unu fe chọrọ igwe onye ọbụla gbado anya kwụba aka gị ọtọ na-agbasi mbọ ike emegide na mmadụ ekwana ka mmadụ megide gị ife onye ka mma nyere ya aka onu inwe ike na enwere mmụọ na-enyere mmadụ aka mmadụ na-enyere mmadụ aka mana asọ na ọ ga-adịrị ụmụ Igbo niile na mma ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama. Ụmụ nwoke na outside Nigeria dapụrụ ụmụ nwaanyị na-agba achawo fa na-egbu mmadụ mara agwa unu ife ọsọ. Ọ bụrụ na ụmụ nwoke na outside Nigeria na-egbuo nafa ndị na-egbufa bụ fa na-eje ahịa ụmụ nwaanyị na-agba achawo fa na-egbufa. Enwe nwanne anyị nwoke akwa na India ka ọ Pakistan ọ nwaanyị na-agba achawo ji mma wee sugbuo ya. Enwebugo nke mee na kedụ afọ obodo akwa ọ dị ka on India bekwakwa again kwa nwaanyị na-agbakwa achawokwa jikwa mma wee sugbukwa anụ dama. Gbarụ na those girls ọsọ gbarụ na those women ọsọ they can do and undo. A young boy na ọ dị ka akpa India ka Pakistan mana mmecha mmege the story of ma ka nwaanyị ji mma wee magbuo o mebugokwa before. Gbarụ those girls ọsọ fa ga-egbukwa unu fa na normal girl na afụ n'ụzọ abụrụzi ofu because ife ga-emegide mmadụ eje weta mma obanarị je weta mma maba mmadụ ibia ọ bụrụkwa na ofu nso na asụ amịpụta ọrụ mma sụtọsịa mmadụ onye nwụrụ anwụ ngokwa nwaanyị ọ bụla ifuru na-akwụ n'ụzọ nye nwaanyị afọ efe ife ọ na-eche na ife o fugoro emegi bụrụ na enwezi ka o si wee dị ọ ga-egbukwa gị
imo gifo na tana a young boy lapụrụ family ya ja outside ka o je gba mbọ at the end of the day ọ bụrụ nwaanyị na-akwụ n'ụzọ ji mma wee magbu ya at the end of the day ọ bụrụ nwaanyị na-akwụ n'ụzọ ji mma wee magbu onye ahụ. What were you expecting? Duwe mana nwaanyị nọ na be anyị na-akwụ n'ụzọ gee ntị ka nkọwara gị ife na marọ. On a normal day ọ na-afịa ụmụ nwaanyị arụ iyipụ akwa ifunu ma enyi gị nwaanyị ifunu ma nwunye gị iyipụ akwa ka mmadụ jizi ya wee mara aka ọrụ weke ọbụla bịakwutere ozugbo oyipụ akwa weke ọbụla bịakwutere ozugbo oyipụ akwa. Ọ dị gị ka onye ọka na-eche normal? Ọ dị ka onye ọka dị normal? Uche unu ga-adịkwu ya o megbuo na mbụ etinye ya ka mgbu kịta omegokwa ọzọ kịta omegokwa ọzọ kịta omegokwa ọzọ. Ụmụ nwaanyị juru eju na be anyị ụmụ nwaanyị juru eju na be anyị anịka na dịka ya akpataga ego ịkpataga ego ụmụ nwaanyị niile juru na be anyị nwere ofisi ka ije kpọrọ. Ọ bụrụ nwaanyị na-akwụ n'ụzọ na Bangladesh ka ije eje kpọrọ. Ọ bụrụ nwaanyị na-akwụ n'ụzọ na Bangladesh ka ije eje kpọrọ. Enwe obodo ga-abụ na ịfụ nwaanyị na ya mara na onye esigo na nwaanyị pụọ. Enwe obodo ga-abụ na ijegide fụkwara nwaanyị na that country kpam mara na onye esigo na nwaanyị pụọ. Amafe m nji ekwuru ife kịta nwoke mmadụ anana because ọ bụ na ọnọ ma nwaanyị onye na-eweta ndatụ nwa. Ụmụ nwaanyị na-akwụ n'ụzọ so men ga-abụ fakpọrọfa n'anụ ụlọ fa eburu ya fa mee for sort of stupid things or measure fa they hardened that they can do and undo. Ịmakwa ka ọ bụ onye gift jụọ onwe gị ajụjụ otu ihe nọ kịta. Nwanne gị nwoke jere obodo oyibo asị na nwaanyị na-agba n'ụzọ ji mma wee sugbue na a na-ebunatara ụlọ ozu. Ịmakwa na ọka mụ na ndị polisi gburu ọnya ma ọ na tren gburu ya ma ọ na onwe moto accident nwụọ. Dam na asị na nwaanyị na-akwụ n'ụzọ be enyi ya nwaanyị ji mma wee sugbuo ya. If I made a very bad image go out into the family. Uche unu ga-adị ya. Nwaanyị ọbụla ifo na-akwụ n'ụzọ ma na the spirit na-adị ụmụ nwaanyị na-arụ azụ nọmara ụmụ nwaanyị apụgo na-arụ onye afọ na onye afọ jọsọ na ọrụziara onwe ya n'ụwa ikandu anụndụ. Ọnọdụ ka nwoke na-ezu ori. Ọnọdụ ka nwoke na-eme kidnapping. Ọnọdụ ka nwoke na-eme kidnapping. Uche unu ga-adị biko kwanụ ka mkpụrụ obi nwanne anyị nwoke zuru ike na ndịba nke nwaanyị si kugbuo ya. Onye gburu mmadụ ama na free ọ na ndị Bangladesh obi adịkwuru ndị a mma obodo abụ obodo ndị isi ya na sọ ọgwụma nke dị gị ọ ka akọzi ya were mma gbuo mmadụ. Onye Igbo ibe gị gịnị ya bịara ofu obodo were mma sugbuo ya na ọ bịara ogegede ka nsi wee na asa na dị gaị chọọ ịnaba anyị ka ọ jee nụwa nwaanyị out of envy ogene wee gbuo dị gaị ka dị gaị yara ịnaba anyị jee nụwa nwaanyị. Dapụba ụkwụ anyị ji ebịa anyị eji ya wee na you advise them to come home and marry. Ndị nke nọ na be anyị onye kafa mma. Ụmụ nwaanyị ndị nke nọ na be anyị na-eme wukọp onye ka ndị nke na-asa ebe anyị mma. Ụmụ nwaanyị ndị nke nọ na be anyị eme wukọp ọfa ka mma. Ị ga-anọ na ị ga Shoprite otu a n'otu a ka ụmụ nwaanyị esi wee ju na-enugharị ife ya eju na-enugharị nke ị gwara ụkwụ ọsị gị nye ya ego. Akụ nwaanyị na-achọ ka ịchụ otu esi achụ nwaanyị ọgbogoro gị 30,000 50,000 ego gịnị ọ na-ede igwe ọsọ. So ọ bụrụkwu na be anyị nwa ka ezigbo nwaanyị nwa ụwa kịta dịka ụwa kịta sef agọtọkwuena mana be anyị mana n'Europe ebe niile iberibe karịsị ma nwaanyị ma nwoke enwe onye na-asọpọtụ ụmụ nwoke kịta sef mkpozi ya nke onye isi dị mma. Enwe nwanne dị kpọrọ m na-ebe akwa enyi ya nwoke. Yes, that video a ndị mmadụ na-eti enwere onye kọntaktị m n'ụtụtụ mgbe da video pụta si m agbara nze na ife a bụ video enyi ya nwoke nugo nwaanyị na eze nwaanyị na ekonukọ na ọ chọrọ isendịrị m detin ka dị ga detin ka ọ ga nsị ya no adị m eshi ebe ọbụla gbasara nude ife ọbụla gbasara that video akwamiko I don't share it.
So I connected them to the video. Just laugh more to answer and room. So ndị ifo na amacha maka the video. Ọ bụ na ndị na nne mo dey fa no tutu ka mmadụ gwa maka deti. No tutu. Eze nwaanyị ọrụ mmadụ ka ọ bụ ya akwara iko. Oh, ịma na onu nwa na afọ ndị afa na spirit dị na mma. Eze nwaanyị bụ normal woman being na. Ife nwunu ju akwa iko ọrụ fe nwere. Ọ ma akwara iko nke ọ bụ eze nwaanyị bụ na ọ ma akwara onwe iko. Ọ gwụkwa nke pastor wife na. Mana nke pastor wife a na-ala n'ike. Arụ na-emezi nke ikpeazụ ahụ. Anu ngana afia pastor wife mommy ifu mwe ko fata na badu munye fa mbana ya defese kpuru ya pastor wife metu fa aka mana ife na maro ke ka mature people ke si we phone na video mu fa na akwu iko fa gwe doctor fa ala pia na the phone ke ifu na video ri afo ke ifu na video ri afo fa chori i mepe porn site ko gele nka eze nwanyi aka mo pia na obodo ya. Yeah, no maka afube the video. Mgbe ọ na mfu the video, nkiri the video ewe mma punishment aye nya that eze nwanyi. Ina ghọta? Ndị a ga-enye punishment bụ nwunye pastor nya na nke eze nwanyi. Nwanyi emu kedafa nwanyi obodo adị. Nke nwanyi a video ya pụta, nke a bụ normal people. Father emife spirit. So nke eze nwanyi a na nke pastor mmemme video about it. Because nda bive neme ife spirit mana fa na enjoy physical. Ina wada so nke eze nwanya tiri mfu video ya ewe mwa ife mbekwu maka ya akama afu be the video mfucha video nke eze nwanya nweje na nke mami GO because I'm so many men ga abia mommy meto m aka n'azụ mommy gozie m ka another man kpọrọ na ala n'ike nsi nsọ ana ka kita bụ eze nwanya. And the only send the message na akọwara m na data eze nwaanyị a ụmụ video iji yi egwu hey before na bịa orugo gaka before na emekwa ogbe mbatara afu ben that video on for that video ka mma amadi punishment mmenye that girl because ọ na-eme eze nwaanyị na akụziri ndị mmadụ maka spirit ya ma ọ na-agba afa sere m gba gị na ị ga-eburu chi gị efi na ị ga-eburu chi gị ebu ije na akwara ike ịkwalicha ike bịa na-agba ya ife afakwu ọ bụrụkwa na ọdịgo ifuru unu nwa na-eso adị ndị a na-eme ife spirit uche unu ga-adị ya so ntịrị mfụcha da vidio ewe compare ya na nke nwunye pastor wee nyefa judgment the other nwaanyị nke ọzọ enwada ọ have any problem with her all normal people ka ọ bụ ọrụ eme ife spirit ndị banyị ka emesịa